Sir Ejikeme Uzalo na nke ka m bịara n'ụbọchị nke taa ka anyị kwuo ihe anyị gbasara ihe ndị Igbo na ihe a na-eme na ihe ndị Igbo na be ka nọ n'ụbọchị nke taa. Maazị Ejike Uzalo gọle ndị Igbo nọ n'obi Uzalo ọzọ Ugonna anyị na-asị ya nnọọ Chief Sir Maazị Ejikeme ịmana ịbụ my namesake. Daalụ ekelekwa gị n'obi gị ka anyị nọ. Ekelekwa gị n'obi gị ka anyị nọ. N'ebe ọ bụla isi wee na-ele ihe onyonyo anyị, ihe a bụ ndị okene ndị Igbo. Ihe anyị nọkwa n'ụbọchị nke taa bụ oge ndị Igbo na UK. Afa m bụ Maazị Ejike Uzalo, onye m wechatara na obi ya n'ụbọchị nke taata ka anyị wee kọwaa ihe na-eme n'ala Igbo. Chief Sir Dr. Ejikeme Uzalo ọzọ Ugonna n'Odekpe. Ọya ma bụ President Emeritus Ọhaneze ndị Igbo UK, Chairman Adedo Social Club International London Branch. Ọ bụ ya bụ onye anyị nọ n'obi ya n'ụbọchị nke taa. N'obi ya anyị bịara, ihe ọ ga-agwa anyị okwu ya n'ụbọchị nke taa bụ ihe aha a na-ekwu na ọ bụ osu cast n'ala Igbo. Gịnị bụ osu cast n'ala Igbo? Kee ụzọ o si emetụta anyị nwa na onwe anyị bụ ndị Igbo. Ihe a ka ọ ga-akọwara anyị n'ụbọchị nke taa anyị bịara n'obi ya. Biko ebe ọbụla ị nọ n'ụwa gbaa gburugburu na-eleta anyị n'ụbọchị nke taa, ihe a ka m ga-asị gị geto ntị ọfụma ka eme ihe chifu a ga-agwa anyị. Daalụ Igbo bụ Igbo ekelekwa m ụnụ. Ife anyị na-ekwu okwu ya tata maka osu na n'Igbo niile. Osu nke mbụ bụ na ịbịa n'ala Igbo enwesịrị etu esi were nọrọsịa n'ọnọdụ n'usoro. Igbo nwere ndị a na-akpọ oru, bịa nwee osu, mana nke kachasị njọ bụ n'ala Igbo bụ ndị akpọrọ osu. Maka ndị akpọrọ osu bụ ndị eji wee gọnyela arụsị n'ala Igbo. Na ife butekwara ya nke mbụ, ọ bụrụ na onye nna ya na-eme ajọ ife maọbụ ndị mmadụ na-eme ajọ ife, ndị na-ezu ori, ndị na-akwa ama, na-eme ife ọbụla na-achọbụ njọ n'ala Igbo, ndị obodo bịa were ndị afọ je gonyere arụsị, abụrụsịa ndị na-ejere arụsị ozi ka a na-akpọ osu. Ndị afọ na ndị obodo free born, ndị amụrụ ọfụma ama na-emekọrịta gbasara omenala. Onye ka a na-akpọ osu na ọ dịbalụkwo etu nna nna anyị masị bido ya, maka na ndị be anyị bụ ndị na-achọ eziokwu dịrọ. So na abịazịa ndị niile abụrụ osu na ngalaba nke ha abụrụzi ofu ogbe na-emekọrịtakwa n'ụwa. Mana fa bụkwa ndị obodo agakwa n'ife ụfọdụ fa na ndị obodo na-agbazukwa wee na-akpa nkata, mana fanọs n'okpuru ndị bụ ndị obodo a na-akpọ free born, ya bụ ndị na-enwero na-abụrụ uru ji abụ n'ofe abụrụ ndị bụ ya. Mana ọ ife wetabụrụ mbụ nna anyị butere mbụ wee dịba wee na-adị na-apụtakwa ka dịkwa kịta. Ya bụ ife na-enye nsogbu na ndị Igbo rinne, maka na ụwa niile chenji ego. Anyị nọzi na ụwa mmepe, anyị anọzi n'ụwa gbara ọchịchị, ụwa na-ebido ndị mmadụ amazi ife a na-ekwu oge a na-eme afịa, na-azụ afịa oru. Onye akpọrọ ndị be anyị wee jebe na Amerịka, ya na civilization adịgo, ya mmụta na ọganiru adịgo. Ma abịazịa n'elu nkịta, afụ na mmekọrịta ndị mmadụ
ndị na-abụrụ ndị oru enyerezia nsogbu n'obodo maka na ebe ọ bụ na ife adịgo n'obodo mana ndị mmadụ niile emego ọfụma. Oge mbụ bụ oge ndị ọcha bịara na be anyị bụ Ọdebe na Gbaru local government. Ọdebe bụ ịgasịa Ọnịcha Hedridion ji wee bata ịbịa gasịa ebute be anyị ihe ọwa Ọdebe ebute Ọdebe wee bịa jerezia Atani ụzọ nke Ọsadebe ọ bụrụ wee mara na adịgo na agwa. Oge ahụ ndị ọcha batara na be anyị ndị a ga-eziga ka eje mụta akwụkwọ. Ndị obodo wee sizigboro ndị osu na oru jegodi jibe ka ọ wee mara ife ndị a na-ekwu. Ọ bụ na ọfa bụzi ndị ka wee mụta mmalụ befọ ndị nwe obodo wee mara ife anyị wee tiezi ụmụ ha n'ụlọ akwụkwọ. Ọ dịkwa n'obodo niile dịkwa etu ahụ bụ na ndị niile akpọrọ osu na oru bụ ndị ebu ụzọ wee tinye n'ụlọ akwụkwọ maka ndị obodo jibe wee meegodi obere nchọpụta. Abịa na ya nke mbụ bụ nkewa ezinụ na-enye nsogbu. A ga-anụkọrịta nwanyị maka na nkịta onye na-abụrụ onye osu na-abụrụ onye oru ịchọ isi ije ego nwaanyị eje jugolo ese ebe a na-akpọba akpa ndị ọkwa freeborn ọkwa adịkwa n'ụdị adịtasịa. Ọ bụ na ba bụrụ ya bụ ịnụkọrịta nwaanyị amaghị n'ihe ndị oge ụfọdụ ọ na-agbalị mana enweghị ịfụnanya wee na-enye nsogbu. Ụfọdụ na-esi na ya nwụọ gbuo onwe ha ma ọ kere amụtago nwa ọ na-enye nsogbu maka ndị na-abụrụ ndị osu ama ekwe. Ọ bụrụ na nwa afọ solite pụta bụrụ mmadụ o nwere ife ha chọrọ ka ya nwụfefe na nwatakịrị wee mekọ nwatakịrị na onwe ya ama ya ekwuchekwanụ ome inherit ome ekwuchalife nne ya akụrụba nne ya ama ekwe. Ọ bụ na nwoke mesịsịrị nụta nwaanyị na-abụrụ onye osu onye nke afọ ewekọrọ ofe nne ya niile o wee na-enye nsogbu. N'o megidozigbo elu na emesịrị na 1956 eme ya abolish n'ala Igbo. Mana ka emere ya abolish n'ala Igbo ọ bụ na ibe ndị Igbo na-akpọ n'elu oyibo maka na ọ ka na-eme anyị ka na-enyochapụ ya aka na-enyochakwa n'okpuru mana a na-ekwupụtazi ihe etu esi ekwupụta ya mana ọ ka na-enye nsogbu. O wee na-ekwutere ife ahụ eme ka onye ọbụla were wechapụsị ọnwụ ife ndị a. Ndị ụka batakwa wee bido wee na-ekwukwara elu ya wee amala etu a ga-esi mee na mmadụ niile Chukwu kere mmadụ niile ka ọ bụrụ ofu na o nwere onye ekere ka ọ bụrụ osu ka ọ bụrụ oru na Chukwu kere mmadụ niile ofu na ife ndị gboo mere adịrọ mma na a ga-eme ya mana onye bụ ife gbara Igbo niile ya lue tata kedu etu a ga-esi megharị ya maka na ndị a niile bụ ndị agọnyere n'alụsị na-agọ ego ha n'alụsị. Kedu etu a ga-esi gọgharịzi ya anya obodo ọbụla ọ dịziri obodo ọbụla dị iche iche na ndị Igbo mmadụ etu a ga-esi wee mme ka e wee gọgharịa. Ụmụ ndị mekwara agọgharịa ọ bụkwara ndị na-anụkọrịtasịkwa nwaanyị kịta o a na-anụkọrịtasị mana ụmụ nwekwara ndị bụ na-ede ekwe dị ekwe akwụkwọ Igbo ga bụrụ nke ọdịete ndị ọdịete anyị adị ekwe na amụrụ m ịta esi gị ba adị ekwe otu ka ọ dịkwa na akwụkwọ gbasiri iche na banyekwa n'ime Igbo anyị so ọ bụrụ pọfa ncha bụ ife a na-atụle ka enwe ike na anyị chere na-ebu ofe ọ ganuru Igbo na anyị bụ mmadụ Chukwu kere ya bụrụ mmadụ ọ bụrụ onye ekere ka ọ bụrụ osu nwere onye ekere ka ọ bụrụ oru so ọ bụrụ ya bụ nsogbu enwere
ma live jiri ekwu okwu ya because na ọ na-enye nsogbu ọ na-enye nsogbu abịa ekwu okwu ya taa mana akwụ ụlọ okwu mmemmekwa na asịgo na ebe gị apolish n'ọnụ oyibo na iwu obodo edekwara ya n'akwụkwọ na ibe mmadụ ikewa mmadụ na ọya mmadụ oke ya maka na ọ bụ onye dị etu a na ọ bụ onye dị etu a ị ga-echekwa nga edere ya n'akwụkwọ ọ dị-eme unu gị otu olu unu edekwara ya ede mana nke afọ nke ndị awejara nke ndị oyibo na gọọmenti tinye maka ndị obodo ka na-eme n'okpuru nọ na nke kasị ikike e wee si na obodo wee kwekọrịta ka e wee chenjie echiche anyị awa mentaliti na ọnya ebe nsogbu dị ife anyị na-eche echiche anyị mentaliti anyị na ebe nsogbu dị wee mee taa na ọ bụrụ anyị nwee ike bido ya bụ nkọwa ndị oyibo na-akpọ edukeshọn kọwaa ụmụ anyị ndị nna nna anyị mgbe anyị gbago makara ya anyị enwere isi na akụkọ etu esi kọ nkịta ka ndị Igbo n'ime anyị bido na-ede ihe nna nna anyị gwara anyị n'akwụkwọ na-edebe wee bụrụ ya n'ọnya bụ nsogbu enwere na Igbo gbasara osu ka njọ karịa oru osu ka njọ karịa oru naanị Igbo oru bụ slave osu bụ onye anyị na-ekwu na agụnyere n'alụsị maka na ya chọrọ ka anyị na gods or goddess nwere nsogbu wee bụrụ ya mana ụmụ ife ndị a bụ ife mmadụ ga-emegharị ya nna nna anyị mamere ya anyị ga-emegharị ya etu ife kpatara ji mee ya anyị amarọ mana ajụba ese ogbogo ajụba a ga-achọta akụgoro maka na ndị mesịrị ụmụ ife ọjọọ dịsi iche iche gbara agba zuo ori ife ọbụla bụ ife ọjọọ ibe ụmụnna ya were nye alụsị okwu agwụgwọ jizi etu afọ wee na-aga oge a na-azụ afịa oru a na-akpọrọ ụmụnna anyị ma na-akpọgasị n'obodo a na-akpọ emere ndị a ka a na-anwụgodesi osisi ebe abịazi a ga bidozi ya ngwa ndị mmadụ niile si onye ọbụla bụrụzi ya wee bụrụ ya ya na ife na-akọwala ụlọ nna achọ ịgwa Igbo niile na oge elugo anyị ga-arapụ oge elugo anyị rapụ ya maka na mmadụ bụ mmadụ Igbo bụ anyị chọrọ ọganihu ife ga anyị na-afa afụ na-eme n'elu ụwa ọ na-emetụta anyị ife anyị na ndị Fulani na-eme fa bịa onye bụ osu onye bụ oru ọla Igbo onye Igbo anyị nche a ga-ebukọta wee bụrụ ya so na anyị kwesịrị ga-ejikọta ọnụ n'ime anyị bụ ndị Igbo ma ndị eze ma ndị nze na ọzọ ma ndị agbala nze ebe obodo ọbụla etu ọbụla echichi nke gị o kwesịrị ka anyị bido na-emekana ife a anya ka emechie ya mechizie ya telee ya ka ekwudo maka ya ka ụmụ nwaanyị ma wee nwee ike gaba n'iru n'ụba nwaanyị sọrọ ma n'ụba onye obiva dabara ọkwanye ya biba na-ekwu maka na ọgbụgbụ ndị ife a mechara ndị eji ya wee kwue ụfọdụ na-ajụ ụlọ eze kwuru na obodo fa mma agba afọ ihe emechigo ihe gbasara osu adịbe ewesi eze mgbanye kpọrọ nwa iwu na-aga n'iru maka na ihe gbasara ya bụ na a sị na ikwue na ife ikwe ka ọ dị maka na ịbịa kpọọ obodo niile ma mmadụ niile sibada ife a na ọ jọrọ njọ ka anyị kwụsị ya ọ bụrụ onye ọbụla ga-ekwe maka ọ nwekwara ndị bụ a na-akpọ ndị ife ka dị njọ ma ndị na-ekwe ka a rapụ ajọ ife maka na ike na fa nwere ebe a si elite na ọ benefit na fa nwere advantage o wee bụrụ ya na nke mbụ ebe ọ bụ Igbo niile ka anyị ghara ikwu Igbo niile maka na omoge etu esi kwụsie ka anyị mebisie ka akwụsị ụmụ ife gbasara osu na oru ife niile ife nchekwala ịlọtụ aka biko maka na ọ dị mkpa ka alọtụ ya aka
nwere ike ịgbapụta onwe ya. Oru na-agbapụta onwe ya. Ya slave na-eje gbapụta onwe ya bụrụ free born. Ọ dị udo na ya bụ unyi karịkwa na arụ mana ọ bụla free born mana osu nwere ike ịgbapụta onwe ya. Achọrọ m ka ụnụ ghọta nke ahụ. Osu cast osu na onwe ya enwere ike ịgbapụta onwe ya mana onye oru nwere ike ịgbapụta onwe ya. Ọ dịkwa mma ka apụta aka ndị kpatara ibe bụkwara oru. Oru a bụkwa na-ewere nye mmadụ ma ọ lesị mmadụ ị na-agbazilo onye afọ odibo n'olu ọbụla dịka anyị na-anya mgbe gị etu esi wewere ụmụnna anyị wee jee lebe na Amerịka. Ọ bụrụ wee ghọta ife dị iche n'oru and osu bụ onye were wee fenyere alụsị were felụ nye alụsị ka ọ bụrụzi ya nwa alụsị na-ejela alụsị ozi na-agbara alụsị odibo. Ụnụ ghọta ya ọfụma. Ya nọ ya bikọta o ji na-enye nso maka na ife dị na ya na-ajụ na ndị nyere ndị a nyefere na alụsị ahụ a na-azị ndụ isi ka amalite a ga-esi wee jee gọọrọ alụsị merie mmemme dị iche iche ka wee kpọpụtakwa ndị a. Mana anyị na-emere ọrụ mmadụ tokwuru ọrụ nna na-enyefe nwa na-eto anyị nwa amalụkwara etu a ga-esi mee jee n'obodo ọbụla na alụsị dị iche iche niile jee mmekwanụ mmemme ka wee megharịsịa ka ndị a si na osukwanụ wee pụta. Mana ọ mara agazi mee ya nke na mezozo na-enye nsogbu akpọọ mmadụ niile obodo niile zuo wee sị na a ga-akwụsị. Etu nzukọ bụ na o nwere obodo eze ha kpọsịrị onye ọbụla na a ga-akwụsị ife niile na ọ dịrọ mma na ndị ụka abịago na a na-eje ụka kịta na abịa na-emezi ife gbasara ya na anyị ga-akwụsị na ya akwụsịghị ya abọlichighị ya nrụzi onye na-ekwu maka ya bụ onye jụlụnụ na onye nke amaghị onye nke n'obodo ga-adị ndị obodo wee jụzie eze wee si eze ngwa olu dị ọkpara anyị ya bụ ụzọ jee nụọ onye osu na dịọkpara anyị n'ụzọ nụọ onye osu ụmụfa niile anụba wee pụtakwa nsogbu pancha. Ọ bụrụ na ife niile a na-ekwu n'otu abụ n'ezi maka na ekwesịrị ka emee ya ọfụma. Mana ọ bụ na eze pụtara ife okwu ọ ga-asị ngwa mana ịma na o mee ya ndị obodo agbazue so na ọma abụzi eze ha ma ọmụmụ ife niile a anyị ma ife bụ Igbo mana ife dị na ya nke mbụ m chọrọ ka anyị kwuo na o kwesịrị ka anyị iche ihe etu anyị si elu ilu anyị omume anyị mara na ọganihu enwego ịfụnanya na mmụta adịgo na ụmụ ife ndị a nwere ọtụtụ abụ na mmadụ bụ mmadụ na o nwere dịka isi ga na onye abụzi osu ma onye abụ oru niile na anyị nche abụ ofu mmadụ. Daalụ ekelekwa m ndị be anyị. Daalụ ka ọ dịkwa n'ụbọchị ọzọ.